ndị enyi anyị nnọọ na GCK nke ụbọchị taa. Anyị ekele gị Chineke n'ihi Kraịst mụrụ ya puku arọ abụọ gara aga. O wee mụọ ya dịka onye amụma amụrụ na Bethlehem nke Judea. O nwere ike nke Chineke na-arụ ya. Ọ bụ eziokwu na a mụrụ ya n'ụlọ anụ, mana ya nwa n'onwe ya bụ onye mechara wetara ya ọchịchị na mmeri. Ọtụtụ mmadụ bụ ndị nọ na nsogbu dị iche iche, bụ ndị a napụtara n'ike nke o nwere. Ọtụtụ mmadụ bụ ndị a zọpụtakwara n'ihi ọchịchị nke o nwere. Aka anyị wetara ihe ọchịchị si a na mmeri a nke anyị ga-anụ ozi site n'onye nke Chineke bụ Kumuyi. The Kọrịntị nke mbụ isi 15 amaokwu 57. Ma ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri site n'aka Onyenwe anyị Jizọs Kraịst. Mmeri ọchịchị isi site n'aka Onyenwe anyị Jizọs Kraịst. Ị na-ekele Chineke, ịma na ọ bụ na ikele Chineke na ndụ gị maka ọchịchị isi gaghị bịa. Lee mgbidi Jeriko guzo n'iru ha, ndị nke Chineke ọ dịka a ga-asị na mgbidi Jeriko a ga-emeri ha, ma ha ga gburugburu otu ụbọchị nke abụọ na nke asaa. Mgbe mgbidi a na-aguzo, ha tie mkpu nke otuto na mkpu nke ekele. Mgbidi Jeriko wee daa. Mgbe esi ekele dị Chineke, ọbụna mgbe ọrịa kansa anwa ka nọ, ekele dị Chineke. Mgbe isi anwa ka nọ ebe anwa, gwa Chineke okwu. Mgbe arụ mkpọnwa nọ, si kele dị Chineke. Mgbe ọ dị ka a ga-asị na mgbidi nke nkewa n'etiti gị na mmeri na-anọchi ụzọ ka kwụrụ, iwe kelee Chineke. Mgbe anyị ga-eti ememe ikpeazụ taa, mgbidi Jeriko gị niile ga-ala. Ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri site n'aka mmeri ọchịchị isi site n'aka Onyenwe anyị Jizọs Kraịst. Ugbu a na ndị Ikpe isi 5 amaokwu nke 13 amaokwu nke 13. Mgbe ahụ ndị fọdụrụ n'ime ndị dị ike nke Izrel, bụ ndị Izrel rịdara. Enwere ọchịchị isi n'ebe ndị si n'ike, ebe ọchịchị isi dị iche iche. Jehova rịdara n'ihi m imegide ndị dị ike, ebe ndị dị ike n'etiti ndị mmadụ. Onyenwe anyị mere m ka m nwee ọchịchị isi n'ebe onye dị ike nọ. Onye iro anwa apụghị ime dịka a ga eme gị. Onye iro anwa bụ onye na-eguzosi ike na ndụ gị. Taa Onyenwe anyị ga-eme ka ị nwee ọchịchị isi. Onyenwe anyị ga-eme ka m nwee ọchịchị isi. Kraịst abịawo. Ọ bịara ka onye anyị ọchịchị isi. Ọ bịara ka onye anyị mmeri n'ebe mmehie dị, mmeri n'ebe onye dị ike bụ onye iro nọ na ndụ gị, mmeri n'ebe Setan nọ megide onye aghụghọ n'ime ndụ gị, mmeri zuru oke n'ime na mpụta ihe mmeri gburugburu. Onyenwe anyị abịago inye anyị mmeri taa. Ị gaghị efunarị gị nzọpụta gị, ị gaghị efunarị gị ọgwụgwọ nsọ gị, ọ gaghị efunarị gị nnapụta gị, ọ gaghị efunarị gị ihe ọbụla bụ akụkụ na ndụ gị, ụzọ ọbụla na ndụ gị. Ị chọrọ ọchịchị isi ugbu a, ọchịchị isi n'ime ọchịchị isi ugbu a ọ na-abịa n'ụzọ gị. Taa Onyenwe anyị ga-efichapụ anya mmiri gị. Ihe ọbụla na-achị na ndụ gị, ihe ọbụla nke na-emekpa ndụ gị arụ, Onyenwe anyị ga-efichapụ ha pụọ taa na ndụ gị n'aha Jizọs. Ọrụ ndị ozi isi 3 amaokwu 6. Anyị na-ele anya na amaokwu 6. Unu bụ ndị Chineke buru ụzọ were ya sitere mgbe o mere ka o bilie. Aha onye nzọpụta anyị. Gịnị bụ aha onye nzọpụta anyị? Bụ onye bịara inye anyị nzọpụta. Kedu aha onye anwa nke bịara inye anyị ọchịchị isi? Nye unu ka o buru ụzọ. Nke a bụ oge ohere ọma dapụtara gị idebe ndụ gị nye Kraịst n'ozuzu oke.
na-enweghị ihe ka idebe n'akụkụ, isi na mmehie pụọ wee bakwute onye nzọpụta. Mgbe ị ga-eme nke a, ị ga-abụ onye mbụ. Ị gaghị asị ya ka m na-eche banyere ya, m ga-eme ka m agaghị eme, m ga-abịa ọ bụ apụta ka m gaghị apụta, ka n'ihi ihere na mweda n'ala nke mmehie, m ga-apụta na mmekpa arụ, m ga-apụta n'ihe ọjọọ. Taa ị ga-abụ onye mbụ, onye mbụ n'aha Jizọs. Nye unu ka Chineke buru ụzọ zitere unu mgbe o mere ka o bilie, bụ onye ahụ na-ejere ya ozi, igosi unu ichigharị unu si n'otu akpa n'ajọ omume. Amen. Ime ka unu chigharịa. Mgbe ụfọdụ ị na-ele otu ihe anya, na mbụ ile ya anya ihe ajọ njọ, ọ na-eme ka obi gị gbaa njọ, ọ tụgharịa gị n'akụkụ nke ọzọ, ilee ya anya ọzọ, ọ dịghịzi njọ dị ka ọ dị na mbụ, ilekwa ya anya ọzọ, ilekwa ya anya, ọ dị ruo mgbe ị malite ịfụ ya n'anya. O nwere mgbe mmadụ na-eme otu a mgbe o nwere zutere mmehie ahụ na mbụ, mgbe o zutere ajọ ihe ahụ na mbụ, ka nwee amamikpe n'ime obi ya, nke a jọrọ njọ, ka ajọka, mekwa ya ọzọ, mee ya ọzọ, mee ya ọzọ, wee lekwa ya anya ọzọ, wee ruzie mgbe ị malite ịhụ ya n'anya. Ugbu a ihe ị na-ele ya anya, na-anabata ya, na-ekpori ndụ n'ime ya. Mana ugbu a onye nwe anyị ezitego ya ka o gozie gị n'ichigharị gị, isigharị gị site n'ajọ omume anwa. Ọ ga-eme ya taa n'aha Jizọs. Anyị na-ele anya na Jọn mbụ isi 3 malite na amaokwu nke 4. Ka abasị onye ọbụla nke na-eme mmehie, ọ na-emekwa ihe na-emebi iwu. Iwu amaghị echichi gị na onye bụ, ọ maghị ọchịchị isi nwere, ọ makwa na akwụkwọ ị gụrụ, ọ maghị ogugo gị, ọ maghị ọnọdụ ị nọ n'obodo. Ọ bụ na mmadụ mee ihe megide iwu, ekpọnwụ di ya, agaghị asị abụ m maazị onye dị otu a, ọ gaghị asị abụ m oriakụ onye dị otu a dị otu a. Iwu amaghị echichi na ọnọdụ e nyere gị bụ nke mmadụ ọ na nwe. Ị pụghị ịsị abụ m nke a, ma esi na nzukọ nke a, n'ihi na iwu amaghị nke a. Onye ọbụla nke na-eme mmehie na-emekwa ihe na-emebi iwu, n'ihi na mmehie bụ bụkwa imebi iwu. Ọ bụ naanị otu onye pụrụ ịnapụta anyị. Aha gị agaghị anapụta gị, ogugo gị agaghị anapụta gị, aha nzukọ gị agaghị anapụta gị, mgbansị ị na-eme agaghị anapụta gị, aja ị na-achụ agaghị anapụta gị, ebe onye okpukpe gị agaghị anapụta gị. Lee anya na amaokwu nke 5. Unu matakwara na Kraịst eme ka ọ pụta ìhè ka o wee hichapụ mmehie niile anyị. Naanị ya bụ onye anwa o pụtara ìhè, naanị ya bụ onye pụtara ezitere site n'aka Nna n'eluigwe iwepụ ajọ omume anyị. Taa bụ ụbọchị gị. Asị m na taa bụ ụbọchị gị. Ọ bụ na ị ga-ekwu eziokwu n'obi gị, ị ga-ekwu eziokwu. Abụ na ị ga-ele anya onye nwe anyị sị, onye nwe anyị, amaara m ịbụ onye nzọpụta m, bụ onye mgbapụta m. Ama m na m pụghị ịzọpụta onwe m. Na okpukpe, mmemme nke okpukpe m agaghị azọpụta m. Ọ bụ naanị gị ga-azọpụta m. Ọ bụ na ị bụ onye na-ekwu ozi otu a, ọ ga-azọpụta gị. N'ime ya enweghị mmehie. Ọ bụ na ọ ga-ewepụ gị na mmehie wee zọpụta gị pụọ na mmehie niile n'aha Jizọs. Daalụ onye nwe anyị. Kwere
n'ike nke onye nwe anyị ibi ndụ n'ime ndụ ọhụụ. Onye nwe anyị ga-enye gị nna n'aha Jizọs, onye nzọpụta anyị na onye nwe anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị. Anyị na-abịa na-ekwere nkwa ikwere na onye ọbụla nke ga-abịakwute gị na nchegharị, ị gaghị achụpụ onye anwa. Anyị na-arịọ onye nwe anyị ndị a niile bịaranụ gbaghara mmehie ha n'aha Jizọs. Wepụ amamikpe, wepụ ikpe ọmụma n'obi ha, nye ha ike nke ndụ ọfụ n'aha Jizọs. Wepụ amamikpe n'obi ha, nye ha udo nke obi na mmeri na ihe ọjọọ niile nke oge gara aga n'aha Jizọs. Daalụ onye nwe anyị, daalụ onye nwe anyị. Anyị ma na ịzawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ha ugbu a. Anyị rịọrọ n'aha Jizọs, amen. M dara ụda. Bikwasị aka gị n'ebe ahụ ị nwere nsogbu, ọrịa anwa, ihe mgbu anwa, ihe niile ga-efefu na ndụ gị. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi ihe ị nwere ike ime, n'ihe ị tụrụ atụmatụ ime, n'ihe ị kwere nkwa na ị ga-eme. Anyị na-arịọ na ị ga-emetụ ndụ ọbụla aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta ọchịchị isi gị, gosipụta ịchị isi gị n'ebe ọrịa, ebe Setan na ebe ihe ọjọọ niile ọbụla dị n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe ọrịa dị, a ga-enwe arụ ike. Ebe enwe mmebi, a ga-enwe ọgwụgwọ megharị na ndụ ha, n'akụkụ na ndụ ha ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị na-ekpe na ị ga-akụchipụ aka ekwensu na ndụ mmadụ na n'aha Jizọs, ezinụlọ ọbụla n'aha Jizọs. N'ebe a, n'ebe igwe na-ekwu okwu na igwe onyonyo, ebe ọbụla ndị na-esonye anyị n'akụkụ na gosipụta ike gị, laa ha n'iyi bụ ọrụ niile nke ekwensu. Nna m ekpe anya ndị ekpuru ìsì mepee ha ugbu a n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbi aka kwu okwu, ndị anwa bụ akụkụ ahụ akpọrọ nkụ, agba ikpe eji ihe ọ na-abụ nsogbu na ọnọdụ ha n'ebe ha na-eje ije, mgbu ka merie ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ana m ekpe nye obe ọbụla na-aza aza ma ọ bụ ọrịa kansa, ihe ọbụla ọsọ ya bụrụ, gwọọ ha n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe nsogbu ọbụla, ebe ihe mgbu ọbụla, aha ọbụla ọsọ sị kpọọ ya, ha ga-akpọ isi ala nye aha Jizọs n'aha Jizọs. Ọchịchị isi ebe niile, ọgwụgwọ ebe niile, nnapụta n'ebe niile, ihe ịrịba ama n'ebe niile nye onye ọbụla. Na-ekpe onye nwe n'aka nri, n'aka ekpe, n'etiti na azụ, n'akụkụ niile, mee ka ọ guzosie ike n'ihe ịrịba ama nke ọgwụgwọ n'aha Jizọs. Daalụ onye nwe anyị, n'ihi na anyị ma na ịzawo. Anyị rịọrọ n'aha Jizọs, amen. Amen. Onye nwe anyị azago n'aha Jizọs. Tụlee onwe gị wee chọpụta na ihe ịrịba ama nke ọgwụgwọ na nnapụta na ọchịchị isi dị ebe anwa. Anyị na-ekele gị n'ihi na ị sonyere anyị maka GCK nke taa. Amara m na Chineke agọzigo gị na ozi a wetara gị na Chineke Jizọs Kraịst ịdị na-enwe ezi mmekọ. Chineke gọzie gị. Ihe niile ha na-esogbu na ndụ n'ụbọchị ndị gara aga agaala, ọ gaghị agakwa n'iru esogbu gị ọzọ. N'ihi nweta ahụ ị nwetara na mmeri nke Kraịst wetara gị, ọchịchị ahụ wetara gị na Kalvarị, ọ ga na-abụ oke gị mgbe niile. Na ka Kraịst bụ onye a gọziri agọzi. Anyị na-ekele Chineke n'ihi na ị sonyere anyị. Ka Chineke gaa n'iru ka ị sonyere anyị na GCK
kwa ụbọchị niile. N'oge ọzọ nke anyị ga-enwe GCK isonye Chineke ga-emekwa ka ị dị ọhụụ, ị ga-abụ onye a gọziri agọzi.